Igbo bụ Igbo mma mmanụ. Ọ bụ na NTV nke si na Snake Island, Lagos Steeti ka okwu Igbo a si abịara unu. Anyị ga na-ewetara unu okwu Igbo kwa ụbọchị. Ma ọ bụrụ na ọ chọọ iji elekere 15 kụọ elekere 9 nke anyasị kwa ụbọchị. Taa bụ Tọzdee, ahịa Eke, ụbọchị 4 n'ime ọnwa 9 bụ Septemba n'afọ 2020. Aha m bụ Lọlọ Oge Obinna, onye ga-ewetara gị okwu Igbo a kwa ụbọchị. Ya bụ, taa anyị ga-eleba anya n'isiokwu a bụ ezinụlọ. Nke onye chiri ya zere. Ndụ mmiri, ndụ azụ. Mmiri anwụla ma azụ, mmiri atala ma azụ anwụla. Ya bụ, ka eleba anya n'ezinụlọ. Gịnị bụ ezinụlọ? Kedu ụdị ezinụlọ anyị nwegasịrị? O nwere uru? Kedu ọrụ ndị nọ n'ezinụlọ kwesịrị ịdị na-arụ? Ebee ka ezinụlọ na-apụta ihe? Ka elebara ya anya. Gịnị bụ ezinụlọ? Na mbụ, ezinụlọ pụtara mmadụ ma ọ bụ ndị mmadụ bịakọtara ọnụ bịa mụbaa. Mmụba ha na-apụta ihe site na nwoke na nwanyị ịbịakọta ọnụ dịka di na nwunye. Ha ga-abịazi bawanye, mụbaa, mụta ụmụazị. Mgbe ha mụrụ ụmụaka, a ga-ebido tụlewe otu esi azụ ha. Ezinụlọ bụ ebe mbụ na-apụta ihe n'omenala Igbo, ma n'ala Igbo enwegasịrị ezinụlọ ebe dị iche iche na mba ụwa, dịka n'ala Igbo, ala Hausa, na ala Yoruba, dịrị gawazie. Ezinụlọ dị oke mkpa na ndụ mmadụ. Ya bụ, n'aka nke ọzọ, ka anyị leba anya n'ụdị ezinụlọ anyị nwegasịrị. N'omenala Igbo ma ọ bụ n'ala Igbo, anyị nwere ụdị ezinụlọ dịgasị iche iche, dịka ezinụlọ otu mkpuke nke a na-akpọ n'olu oyibo nuclear family. Nke ọzọ na-esote ya bụ ezinụlọ ụbara mkpuke nke anyị na-akpọ polygamous family n'olu oyibo. Bịakwazie nwee nke atọ ya, nke a na-akpọ ezinụlọ mbisa bụ extended family n'olu oyibo. Ka anyị lebara ha anya n'otu n'otu. Nke mbụ bụ ezinụlọ otu mkpuke nke anyị kpọrọ ma ọ bụ nke anyị na-akpọ nuclear family n'olu oyibo. Ezinụlọ otu mkpuke bụ ezinụlọ nke na-apụta ihe ebe a na-ahụ ofu nwoke, ofu nwanyị na ụmụ ha. Sọsọ ha na-emejupụta ezinụlọ a. Abịa n'anya ya, nke abụọ bụ ezinụlọ ụbara mkpuke nke a na-akpọ n'olu bekee polygamous family. Ezinụlọ a dị mma, dịkwa njọ n'ihi na ọ na-eri isi abụọ. Nke a na-apụta ebe a na-ahụ ofu nwoke ebe ọ na-alụ ụmụ nwanyị abụọ, atọ, ma ọ bụ karịa. Ha na-enwekwa ụmụaka ha na-amụ na-abụ ọtụtụrụ. Ezinụlọ a mara mma, jọọkwa njọ n'aka nke ọzọ, n'ihi na ebe a ka a na-ahụ ekworo na anya ụfụ, n'ihi na ọtụtụ ha bara n'ime ụlọ ahụ. A ga-ahụ ndị ga-asị emegbuona m, emeziri m, ma ọ emeteghị ya. N'anya nke ọzọ, nke ikpeazụ bụ ezinụlọ mbisa nke anyị maara n'olu oyibo dịka extended family. Ezinụlọ mbisa bụ ezinụlọ dị ire ma pụta ezigbo ihe na omenala Igbo. Ebe a na-ahụ
di na nwunye na ụmụaka, tinyere ikwu nne, ikwu nna, ndị ọgọ, ma ndị na-agbara ha odibo. Ndị a bụ ndị mejupụtara ezinụlọ mbisa. Ezinụlọ dị oke mkpa n'ihi na Igbo tụrụ ilu sị, agbakọ aka nyụọ mmamịrị, ọ gbaa ezigbo ụfụfụ. Gidigidi bụ ugwu eze. Ya bụ, ezinụlọ amaka, ọ dị oke mkpa. Onye ọbụla nwekwara ọrụ ọ na-arụ n'ime ezinụlọ ọ hụrụ onwe ya, dị ka nna. Ọ bụ nna ka ọ dịrị ịchụta ma wuo ebe obibi ezinụlọ ya ga-anọ. Ọ bụ nna ka ọ dịrị ịchọta ihe ha ga-eri, ịchọta akwa nwunye na ụmụ ya ga-eji yichie ahụ ha. Ọ bụkwa nna ka ọ dịrị ịkwụ ụgwọ akwụkwọ ụmụaka, ịkwụ ụgwọ ụlọ ha bi, na ileta ahụike ha ma ọ bụrụ na enwee ka ọrịa si wee welite isi. Nke ọzọ dị n'aka ya bụ nne. Gịnị bụ ọrụ nne n'ezinụlọ? Nne amaka. Ya bụ, nne ka ọ dịrị ịzụlite nwata n'ụzọ ziri ezi. Nne ka ọ dịrị isi nri, ileta ọdịmma ụmụaka. N'aka nke ọzọkwa, ọ ya ka ọ dịrị ịkụziri ụmụaka dị n'ezinụlọ ụmụ ururu ozi dịgasị aṅaa, dịka isa efere, ịsa akwa na ịza ụlọ. Ọkwa ya ga-akụziri ha otu esi esi nri, gwakwa ha ihe ọma na ihe ọjọọ. Ya bụ ọrụ nne. Ụmụaka n'aka nke ọzọ ka ọ dịrị ịchụ mmiri, ịza ụlọ, isa efere, ịsa akwa na ịsọpụrụ ndị tọrọ ha, ya bụ ndị okenye. Ezinụlọ dị ezigbo mkpa. Mezie ezinụlọ gị taa ọ bụrụ na ọ dịkọta ha ọnụ. Gị bụ onye nne, gị bụ onye nna, gị bụ nwoke, gị bụ nwaanyị, gị bụ nwata, gị bụ okenye. Ezinụlọ amaka. Hiwe isi, dozie ezinụlọ gị. Gbaa mbọ ka udo na-achị n'ezinụlọ gị taa. Ọ bụ na steshọn a ka ọ ga na-akpọtụ, ọ ga na-abịara gị kwa ụbọchị. Ọ bụrụ na ị chọọ ịdị na-ahụ anyị ka ọ na-aga n'ihu ya ozugbo ozugbo, ana m ayọ gị ka ilenye anya na ihe ndị okwu bekee na-akpọ webụsaịtị, nke bụ www.ntvworld.net www.ntvworld.net, ka ịhụ ka o si na-aga n'anya ya ozugbo ozugbo. Anyị ga na-ewetara gị ya kwa ụbọchị. Ọ bụrụkwanụ na ị nweghị ohere ịhụ anyị ka ọ na-aga n'iru ya, ana m agwa gị ka ị gaa n'ozi ịntanetị gị nke bekee na-akpọ email. Zigara anyị ozi site na info@ntvworld.net info@ntvworld.net. Ọ ga na-ewe gị sọsọ nkeji 10 kwa ụbọchị